Maybe I know English for no more you. Very good. I'll give you some. As nobody more can yes. You are using that night of a lie. Like I remember. You don't wait to believe it. I remember. Oh, yeah. All that I got one to buy, didn't I open? And as I. I'll sit down to food. No, they will tell you what I remember. Sir. I have a tata visit. Sir. Tati back what you went. Tata to look into one. All the many, I know now, all the men are so, I know you. Oh, sir. That's not I had to say, I have a can I have a can I well, I go to Chukwuma. This event collaborating with everybody in Igbo. Can't do what I'm going to do in Igbo. Oh, yeah. As you get all of you at the time. Oh, yeah, I didn't know. I have a Canadian, I have a Canadian. No, it's not I had. I had to put 9 guys. Ebe a jebụla si anyị mkpa, anyị echighị aza ya na taarị. Onye tọrọ ọjị a, ọnwụ na Chinedu ya adịghị, atọcha ọjị a, Chinedu ya adịghị. Ndị Igbo ji wee si onye ọbụla mgbe Chinedu ya. Na anyị wee Igbo ma Chukwu bifo ụka bịa, ma onye ọbụla mgbe Chinedu ya. Look at why you know I'm moving it to your one hand. Why? Nobody even walk in there, man. How can you name? Where's no idea? Guys, when I live back, when you're more motor, I have a motor. When you are going to be a lawyer, will be a. Then I told them, walk on wire. The one thing that I'll market Michi. Now doesn't move. But I am not. Is he really listening to no? Only children go here, remember, not on easy. Only children is a teacher. Now I want another time. Only children did not I just shall I will I hate it out. When I see Chukwuma can't be a man. Yes, we make a labor. Nike kwere ni Igbo keke kwere wone go kwere ni Igbo keke go ya mama na na kwa na esi Igbo go no kwa nchi na emeze na mana na eme mmadụ eze maka onye ọbụ inyere eze ihe nye iwe iwe n'ọrụ eze awụrụ onye na-aya ayọ na-efe onye na-enye enye amana Chukwu oke abịa ma onye nnyazite ya kọwa iwe nye ọrụ na ewu Chukwu oke abịa ma n'isi nye m amamihe nye m obi nke nye m obi nnagide na nchi Igbo adịghị izi na-egwa m na nwe alakologbu a nọ ya nụ azụ n'udo ya dị ndị kologbu a niile ise ndị wu ndị obodo jekwara anyị ọnwụ ndị bịara abịa nke onye na-eme dị mma Chukwu oke abịa ma mewe ya ka ọ bịa na-aga anyị ga-abụ ndị eji ama atụ n'obodo anyị n'iche n'iche na-akpọkwukwa n'isi prezident Igbo Union na kologbu a Chukwu oke abịa ma nye amamihe nye obi ndidi onye jiwechi ndị Igbo na-akpọkwu ndị na-ewu gọvanọ bụwa niile nwere na kologbu a ogbere ike nye nwe amamihe nye nwe obi ndidi na ga-echiwechi ndị Igbo ọchịchị sikwara ike anyị were ekwuru ọya dị na anyị mma na anyị jụchụ nwa ya zụwa anyị ma onye chọkwa mgbu ya ya egbuo ya na onye nwere nwa dịrị ekwu okwu
akpọkwuo nna m uche m ugbu n'ụtụtụ mụrụ odegwu abịa n'ọchị m akpọkwuo m ndị ibeji ọkụ abịa n'ọchị m akpọkwuo m ndị ichie abịa n'ọchị m akpọkwuo m ndị enyisi abịa n'ọchị m akpọkwuo m ndị tibu abịa n'ọchị m akpọkwuo m ndị eze abịa n'ọchị m akpọkwuo m maka ele ọjọọ abịa n'ọchị m wee na-asị Chukwu okike abịa m akpọkwuo m ibe jiri iwe nnukwu n'ọgwụ na-abịa n'ọjị m okwu iwe jiri iwe amaoru bịa n'ọjị m okwu iwe jiri iwe amata bịa n'ọjị m wee sị na nna kpọkwu Chukwu okike abịa m na anyị ahụ aka na-enye enye na anyị ahụ aka na-ayọ ayọ wee na-asị Chukwu okike abịa m nọọ iwe mmụọ ka anyị na-eme wee okwu iwe jiri iwe akazi nnukwu n'ọgwụ na-abịa n'ọjị m okwu a na mkpụrụ m na-abịa na-abịa n'ọjị m onye ọtọbe m nke iwe onye ọma ya esu abịabata onye bara ebe ahụ iwe ọjọọ o echie na nke ka ọ na ofere ya nara na anaghị esi ibubo nkọ akpọ okwu m agha nọ ndị Igbo na-abịa n'ọjị akpọkwu mbọsị na ndị Igbo na-abịa n'ọjị akpọkwu mmeri ndị Igbo ji atọ na-abịa n'ọjị wee sị na ahịa awa aka na-enye enye na ahịa awa aka na-aya ayọ wee kpọkwuo Elohim kpọkwuo Echadai kpọkwuo Yewe kpọkwuo Yeshua wee kpọkwuo Chukwu okike abịa na na ọjị abịa taa ka anyị taa n'ibe n'afọ Chukwu okike abịa ezi Igbo gburugburu a sị m n'ọgwa n'ime mmụọ ka anyị na-eme n'ime mmụọ ka anyị na-eme ka m na-akpọkwu ndị mbụ na ndị Ekeja a na-ekwe ozu ya nji n'aka ha bịa taa ya onye tara ya nwanne ya n'afọ Chukwu okike abịa